Gerenụ akụkọ ụwa nke tata bụ Tuesday, 28 n'ime ọnwa Jun afọ 2022 ma bụrụkwa ahịa afọ. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba America. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka nụrụ akụkọ ndị a n'uju ya. Ọkaikpe Binta Nyako nke ụlọikpe ukwu etiti dị n'Abuja ajụla akwụkwọ ahụ nke onye ndu otu Indigenous People of Biafra bụ Maazị Nnamdi Kanu gbara, bụ nke o ji achọ ka a ya n'ebe. Onye ndu otu IPOB bụ onye zọchiri n'ụlọikpe taa na-achọ ka ụlọikpe a nye nkwado, bụkwa nke ga-akachapụ iwu o nyere na mbụ bụ nke kwụsịrị ịna ya n'ebe. Ọkaikpe Binta Nyako na nchaba ikpe ya bụ nke o nyere n'ụbọchị taa kwupụtara sio na Kanu ewepụtaghị ihe ngọpụ zuru oke, bụkwa nke ga-eme ka ụlọikpe ahụ wee kachapụ ndị aka ahụ o nyere na mbụ. Dịka o si wee kwuo, ọ sịrị na akachapụrụ arịrịọ ahụ n'ihi mmetọ ụkpụrụ iwu ụlọikpe. Ka o sila dị, onye ndu otu Indigenous People of Biafra bụ Maazị Nnamdi Kanu ka eyigharịrị ikpe ya tutu ruo abalị 14 nke ọnwa Nọvemba n'ụlọikpe ukwu etiti dị n'Abuja. Ka o sila dị, Kanu ga-anọgidesi ike n'ụlọ ọchị DSS n'ihi na ọ bụ ya chọrọ ka eyigharịa okwu ahụ. Dịka ọkaikpe Binta Nyako kwuru, emere nke a n'ihi akwụkwọ mkpegharị ikpe bụ nke ha gbara n'ụlọikpe mkpegharị, bụkwa nke na-achọ ka a kachapụ agọ 7 ahụ a tụrụ Kanu. Chete na ọkaikpe Nyako nọrọ na mgbe gara aga kachapụ agọ 8 n'ime agọ 15 a tụrụ ya site n'aka gọọmenti etiti, dịka ọ fọdụrụ 7. Ka o sila dị, na nnụrụ ikpe a n'ụbọchị taa, ọkaiwu na-ekpechite ọnụ Kanu bụ Maazị Mike Ozekomesan gwara ụlọikpe ahụ sio na onye ọ na-ekpechite ọnụ ya gbara akwụkwọ n'ụlọikpe mkpegharị dị n'Abuja wee na-ama aka megide agụ 7 ndị ahụ a tụrụ ya, bụkwa nke ọ sị na orujigo afọ. Ọ sị na nke a bụ n'ihi na ebubo ndị eboro ya bụ nke e mere na mba ndị ọzọ na-abụghị n'obodo Naijiria, bụkwa ebe ụlọikpe a na-enweghị ikikere. Ozekome rịọrọ ụlọikpe ka ha kwụsị ikpe ahụ tutu ruo mgbe ụlọikpe mkpegharị kpebiri okwu a. Ọ gara n'ihu kọwaa sio na mkpegharị ikpe a bụkwa nke edebatarala akwụkwọ ya n'ụlọikpe mkpegharị, wee gbakwunye sio na nke a ga-akọwa ka ya bụ ikpe nke dị n'ụlọikpe ukwu etiti ga-esi wee gaa. Ka o sila dị, ọkaiwu na-ekpechite ọnụ ọchịchị etiti bụ Maazị David Kwasue gbara mbọ ịrụgide ụlọikpe ahụ ka ha jụ ịnabata arịrịọ Ozekome, mana nke a dara na ntị ichiri echi. Ka o sila dị, ọkaikpe Nyako gara n'ihu kwado arịrịọ a Ozekome rịọrọ ma yigharịa okwu ahụ tutu ruo abalị 14 nke ọnwa Nọvemba, dịka ha ga-eche ịmara ihe ga-abụ mkpebi ụlọikpe mkpegharị tupu aga n'ihu n'ikpe ya ikpe. Ndị ntorobịa Igbo egosila mwute ha n'ihi nkachapụ arịrịọ ịna n'ebe ahụ nke onye ndu otu Indigenous People of Biafra gbara n'ụlọikpe ukwu etiti dị n'Abuja. Na nzaghachi ha nye nchaba ikpe nke ọkaikpe Nyako nyere, otu a jikọtara ndị ndu ndị ntorobịa na mpaghara South East bụ otu jikọtara ndị ntorobịa na mpaghara ahụ kọwara nchaba ikpe ahụ bụ nke ọkaikpe Binta Nyako nọ n'isi ya dịka mmegbu megide mmadụ. N'otu ozi nke onye isi otu a bụ Comrade Goodluck Ibem bịanyere aka n'ime ya, ọ sịrị na nchaba ikpe ụlọikpe a adịghị iche n'ihe ahụ onye isi ala Muhammadu Buhari kwuru. Chete na Tọzdee bụ abalị 23 nke ọnwa Jun, n'oge e nwere nzukọ n'akụkụ n'etiti onye isi ala Muhammadu Buhari na onye minista mba Britain bụ Boris Johnson na agba nke 26 nzukọ ndị isi otu Commonwealth na Kigali, Rwanda, ka onye isi ala Muhammadu Buhari nọrọ gwa Johnson sio na Kanu bụ onye a na-agaghị ana n'ebe n'ihi na o riri mbọmbọ ma gbanarị ebe ya na mbụ. Mana otu a nọrọ na-ajụ ma Naijiria bụ ebe e nwere ọchịchị ọhakarasị ọ ghọọla ọchịchị nke otu onye ga-ekpebi ihe ga-abụ ọnọdụ ndekwuru nde mmadụ bi n'ime ya, wee kọwaa nke a dịka nke na-ezighị ezi na iwu, bụrụkwa oke mmegbu, bụrụ nke na-adabaghị n'ụkpụrụ ọchịchị ọhakarasị. Ọ kọwara sio na ọjụjụ ahụ ụlọikpe jụrụ ịna Kanu n'ebe gosiri na ọ bụzi onye isi ala Buhari na-akọwa ihe na-aga n'ihu n'ụlọikpe ahụ. Ndị ntorobịa sịrị na Kanu erighị mbọmbọ ma gbanarị ebe a nara ya, kama ọ gbara ọsọ ndụ ya n'oge ndị agha wakporo ụlọ ya n'afọ 2017, bụkwa ebe 10 mmadụ 7 ndị ntorobịa Igbo nọrọla mmụọ n'oge ndị agha wakporo ụlọ ahụ. Ha gara n'ihu kpọkuo otu mba ụwa tinyere mba ụwa ndị ọzọ bụ ndị hụrụ ọchịchị ọhakarasị n'anya ka ha gbata ọsọ enyemaka n'okwu a iji wee kwụsị oke mmegbu. Ndị ntorobịa sịrị na ọnọdụ ahụike Kanu bụ nnọọ nke nọ n'ihe iyi egwu, bụrụkwa nke na-emegide ugwu ruru ya dịka mmadụ.
Ihe omume azụmahịa na akụnụba anyụrụ ka ọkụ gburugburu mpaghara South East niile dịka ọhaneze erubere isi n'ọkwa onye apụla ezi nke ndị otu Indigenous People of Biafra kwupụtara na ndonye ukwu nye onye ndu ha bụ Maazị Nnamdi Kanu bụ onye zọchiri n'ụlọ ikpe taa. Okporo ama dị iche iche bụ nnọọ nke tọgbọrọ chako tụmadị n'Owerri, isi obodo steeti Imo, dịka ndị bi na mpaghara ahụ labara n'ụlọ. Ka o sila dị, ọ bụkwa nnọọ ụgbọala ole na ole ka ahụtara n'ụfọdụ akụkụ mpaghara steeti a dịka okporo ama ndị dịka Wedral, Tetlo, Akwa-Akụma, Amakọhịa, Ọjị na mpaghara ndị ọzọ bụ nnọọ nke tọgbọrọ chako. N'oge ewebatara ozi a, ọbụladị ahịa ndị ama ama dịka Relief, Ekuukwu Owerri nakwa ndị ọzọ bụ nnọọ nke gbachisiri agbachi. Ụlọ ọrụ ndị na-akwọ ndị njem, tinyekwara ụlọ ọrụ ndị na-ere mmanụ ụgbọala, ụlọ akụ nakwa ndị ọzọ bụ nnọọ nke emechisiri emechi n'ihi ọkụ onye apụla ezi nke ndị otu Indigenous People of Biafra kwupụtara. Ndị otu Indigenous People of Biafra bụ IPOB nọrọ n'ụbọchị Sọnde kpọkuo mba ụwa tinyere onye Prime Minister mba Britain bụ Boris Johnson ka ha jigide onye isi ala Muhammadu Buhari ọ bụrụ ma akọ onye ndu ha bụ Nnamdi Kanu. IPOB sịrị na Buhari kwesịrị ka ejide ya n'ihi oke ntaramahụhụ a na-enye Kanu n'ụlọ mkpọchi DSS. Kanu bụ onye akpọchibidoro kemgbe ọnwa Jun afọ 2021, bụkwa otu afọ n'ọnwa a bụ mgbe a tọrọ ya na mba Kenya ma gbara ya ụgbọ mkpi kpọlata ya na Nigeria, mana Buhari gwara onye Prime Minister mba United Kingdom bụ Boris Johnson wee sio na Kanu nwere ike nọgide n'ụlọ mkpọchi n'ihi na o riri mbọmbọ ma gbanarị ebe a nara ya. Buhari kwupụtara nke a mgbe ya na Johnson na-enwe mkparịta ụka na Kigali dị na Rwanda n'ọgbakọ otu Commonwealth. Ka o sila dị, IPOB na nzaghachi ya gwara Buhari ka ọ kwụsị ịkọ akụkọ idu n'ọba ma zaa ajụjụ ahụ nke Boris Johnson jụrụ ya n'ihe mere aka ji kpọchibido Kanu n'ụlọ mkpọchi. N'otu ozi nke ọnụ na-ekwuchitere IPOB bụ Emma Powerful zipụrụ, ọ sịrị na nzukọ a nke na-aga n'ihu na Rwanda agbaala n'anwụ asị nke Buhari na-atụ megide Kanu. IPOB gara n'ihu kwuo sị na n'okwu ahụ Buhari kwuru gbasara ọnọdụ Kanu bụkwa mkpọchibido akpọchibidoro ya n'ụlọ mkpọchi DSS emeela ka o doo mba ụwa anya na Buhari nọ nnọọ na-egwugharị wuruwuru ya na ọchịchị etiti nke ọ nọ n'isi ya gbasara ikpe a na-ekpe Kanu. Ndị otu a mere ka o doo mba ụwa anya sio na Nnamdi Kanu agbanarịghị ebe a nara ya, naanị na ọ gbara ọsọ iji wee zọọ ndụ ya n'oge ahụ ndị agha wakporo ụlọ ya n'ọnwa Septemba afọ 2017. Ka o sila dị, ha sịrị na mwakpo a bụkwa nke tara isi 10 mmadụ atọ n'ebe ahụ. Ka o sila dị, IPOB rụtụrụ aka sio na Buhari nọrịsị n'oke nrụgide ịkọwa ihe ọchịchị ya na-eme gbasara ntọrọ n'ụzọ iwu na-akwadoghị nakwa ịga n'ihu n'ịkpọchibido Kanu bụ nwa afọ mba Britain kemgbe esiri Kenya tọrọ ya ma kpọlata ya Nigeria, mana ọ gara n'ihu tụwa asị nye mba ụwa iji wee zọọ iru ya. Ka o sila dị, otu a gara n'ihu kpọkuo mba ụwa ka ha jide Buhari ọ bụrụ ma ọkọ ọbụla kọọ onye ndu ha bụ Maazị Nnamdi Kanu, n'ihi na ha si na nke a bụ nnọọ otu ụzọ o ji arụgide ọkaikpe ji ya bụ okwu ka ọ gaa n'ihu n'iyigharị okwu ahụ na-enweghị isi, bụkwa ihe a hụtara taa n'oge ekpere ikpe ahụ. E nwere obi iko n'elu n'ime obodo Akpa mba atọ nke dị n'ọchịchị kansụl Obingwa na steeti Abia n'ihi mwakpo ndị Fulani na-achị Nnama. Ndị ọchị Nnama bụ ndị a sịrị na ha wakporo ime obodo a ebe ha bukwa ihe karịrị Nnama 500 ma jụkwa oku niile ndị obodo ahụ na-akpọ ha ka ha site n'ime ọhịa nakwa ubi ha pụọ. Onye isi ndị ntorobịa n'ime obodo Akpa mba atọ bụ Stephen Ugbaja sịrị na ọtụtụ ala ubi ha nakwa ihe akụrụ akụ bụ nnọọ nke Nnama ndị a bibiri. O tiri obewusio na ndị obodo ha anaghịzi agakwa ọrụ n'ihi oke ụjọ mwakpo nke ndị ọchị Nnama wee kọwasị na agụrụ echiena ndị obodo ahụ ọnụ n'ala ebe nke a gakwa aka njọ n'ọdịnihu ọ bụrụ ma ezuteghị ọnọdụ a. Ọ sịrị na ha agaala nye mkpesa gbasara nke a n'aka ndị ọrụ nchekwa wee sio na ha na-enwe olileanya na n'oge na-adịghị anya na ọnọdụ a agaghị akpata ntụfu ndụ na ngwongwo. Ndị ekperima egbuola mmadụ 11 ndị ọrụ ubi na mpaghara Gandi nke dị n'ọchịchị kansụl Raba na steeti Sokoto. Ozi anyị nwetara kọwara sio na ndị a wakporo ime obodo a n'elekere 12 nke ehihie Satọde ma site otu a gbaa egbe aghara aghara iji menye ndị mmadụ ụjọ ma gakwa n'ihu gbagbuo ndị ọrụ ubi bụ ndị na-arụ ọrụ n'ubi ha. N'ikwupụta nke a, onye ode akwụkwọ nye onye isi mpaghara Gandi bụ Tukro Muhammad sịrị na ndị omekome
omekome a zutere ndị ọrụ ubi a n'ime ọrụ ubi ha mgbe ha na-arụ ọrụ ma gbagbuo ha bụkwa ndị na-enwe ihe ha mere ha. Ọ sịrị na ndị ekperima a makwara amụma ịtọrọ ndị ọrụ ubi ndị ọzọ mana ndị nche ime obodo bịara kụsasị atụmatụ ha. O mere ka amatasio na mmadụ 8 n'ime ndị ọrụ ubi ndị a bụ nnọọ ndị egburu n'ime obodo Kuraya, ebe mmadụ 3 ndị ọzọ bụ ndị egburu n'obodo ndị agbata obi ha. Ka o sila dị, n'oge a kpọtụrụ ya, DSP Sanusi Abubakar bụ onye na-ekwuchitere ndị uwe ojii na steeti Sokoto sịrị na ya ga-ezighachiri anyị ozi ọ bụrụ ma emesịa. Ndị uwe ojii steeti Delta nwụchiela otu nwoke bụ onye eboro ebubo na o gburu nwa ya nwoke ma were ya gwọrọ ọgwụ ego. Nwoke aha ya bụ Volta Gabriel, onye gbara 33 ka eboro ebubo na o gbupụrụ nwa ya nwoke bụ Gospower gbara 20 isi dịka onye kọmishọna bụ Mohammed Ali mere ka ịmata nke a. Onye kọmishọna sịrị na njinji a jiri na njikọ ụzọ Peanut Junction dị na ime obodo Obe na steeti Edo. Ka o sila dị, Ali n'ozi o zipụrụ ụnyaahụ sịrị na otu nwaanyị bụ onye aha ya bụ Odoziakụ Success Oduwa, onye gbara 24 bụ onye kwupụtara ọnwụ nwa ya nwoke nye ndị uwe ojii. Ọ sịrị na ya bịara jụọ di ya ebe nwa ya nwoke nọ, bụkwa onye zaghachiri ya na ọ bụ ya na nwanne ya nwaanyị bi na Warri. Nwaanyị a mere njem gawa Warri wee chọpụta na di ya tụrụ ya asị. Ka o sila dị, ọ bịara nye mkpesa n'aka ndị uwe ojii. Ndị uwe ojii zọpụkwara njem wee nwụchie onye a na-enyo enyo. Gabriel, n'oge a gbara ya ajụjụ ọnụ, sịrị na ya gburu nwa ya na mpaghara Ewabogun bụ oke ọhịa dị n'akụkụ okporo ụzọ Katọlik na Benin City. Ọ sị na ya jiri igwe sọ wee kwọbie nwatakịrị nwoke a isi ma likwee ya n'akụkụ otu osisi nkwụ ma tụfukwa ozu ya. Ọ gara n'ihu kwuo sị na otu nwoke bịakwutere ya na nrọ wee gwa ya sio na ọ ga-abụ ọgaranya ọ bụrụ ma ya egbuo nwa ya nwoke ma werekwa ọbara ya tee n'isi ya, bụkwanụ nke o mere. Ka ọ dị ugbu a, atụkpuola nwoke a n'ụlọ mkpọchi dịka a na-eche ikpe ya ikpe. Igbo ndị nwe mmadụ, chete nke ọma na akụkọ a na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Ịbụ onye na-arụ ọrụ n'otu ndị agha ka ịbụ onye agha lara ezumike nka na mba Amerịka nakwa na mba ndị ọzọ gbaa gburugburu, ABVet na-akpọ gị ka ị bịa sonyere otu ahụ. Naanị nyopuo ha n'akara nwudide www.abvet.org maọbụ na WhatsApp 202-250-0001. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị fọdụrụnụ. Gọọmenti steeti Zamfara agwala ndị bi na steeti ahụ ka ha gaa zụrụ egbe iji wee chekwaa onwe ha megide mwakpo ndị na-eyi ndụ egwu, bụkwa ndị na-ebuso ndị nkịtị agha na steeti ahụ kemgbe afọ ndị gara aga. Gọọmenti steeti a kwupụtara nke a n'otu ozi o zipụrụ site n'aka Ibrahim Dosara bụ onye kọmishọna na-ahụ maka mgbasa ozi. Dosara sịrị na gọọmenti steeti Zamfara enyekwala ntụziaka ka onye kọmishọna ndị uwe ojii nye ndị mmadụ ikikere onwunwe egbe bụ ndị tozuru oke inweta egbe, bụkwa ndị dị na njikere ịzụta ya. Ka o sila dị, aka na-achị steeti ahụ bụ Matawale gakwara n'ihu nye ntụziaka site n'ozi a nke onye kọmishọna steeti ahụ zipụrụ wee sio na ha ga-ehiwe ụlọ ọrụ bụkwa nke ga-anakọ ozi gbasara mpụ na aghụghọ nakwa ndị na-agba nke nye ndị omekome a na steeti ahụ. O nyere ndụmọdụ ka ụmụafọ steeti ahụ hụ na ha ga-ewebata ozi nnyocha gbasara ndị na-agba nke nye ndị ekperima nakwa ndị na-eyi ndụ egwu na steeti ahụ site n'iwebata aha ha, tinyekwara foto ha nakwa ebe ha bi na ihe ha na-arụ, ma gakwa n'ihu gbaa ama megide ha. Ebe ha sịrị na gọọmenti na-atụpụta ụkpụrụ ntaramahụhụ a ga-enye ndị dị otu a, ebe ọ bụkwa na onye ọbụla webatara ozi asị gbasara onye na-agba nke ga-anata ntaramahụhụ dị otu ahụ. Maazị Dosara gara n'ihu gwa ndị bi na steeti ahụ wee sio na gọọmenti agwakwala ụlọ omeiwu steeti ahụ ka akwado otu atụmatụ iwu na-egbughị oge, bụkwa nke gbasara ndị na-agba nke nye ndị omekome iji nyere gọọmenti aka wee mejupụta ụkpụrụ tara ọchịchị n'isi ha. Anyị ga-echeta na gọvanọ Aminu Masari nke steeti Katsina nọrọ na mbụ kpọọ oku kpọkuo ndị steeti ya ka ha gaa buru egbe ma chekwaa onwe ha megide ndị ọkpa egbe na steeti ahụ. Steeti Zamfara na Katsina bụ nnọọ steeti abụọ bụ ebe aka ọrụ ndị na-eyi ndụ egwu nakwa ndị ekperima na-eribido kemgbe ọtụtụ afọ ndị gara aga, ebe imirikiti imi ndị mmadụ alaala mmụọ ma tụfukwa ngwongwo eji ebi ndụ. A tọrọla ma gbukwa onye ụkọchukwu Katọlik dị na Ikayigbo Esako West na steeti Edo bụ Reverend Fada Christopher Odia, dịka ha nọkwara n'otu aka ahụ gbagbuo otu onye Masava n'ebe ahụ.
bụ onye nwụrụ ka ọ gasịrị abalị ole na ole agbara ya egbe bụkwa onye nọ na ụlọ ọgwụ Irua Specialist Hospital na-anara ọgwụgwọ. Ka o sila dị, nchọpụta emere gosiri na ndị ntorobịa obodo ahụ bụ ndị chụrụ ndị ntọ mmadụ agawa nwụchikwara otu onye ntọ mmadụ bụkwa onye nọrọ n'oge ahụ a chụsuru ya wee gbaa ọtụtụ ndị mmadụ egbe, tinyere otu nwaanyị bụ ndị mgbọ na-efe efe tụtara. Otu onye ndu obodo ahụ bụ onye na-achọ ka akpọọ ya aha sịrị na ndị ntorobịa chụrụ ndị ntọ mmadụ abanye n'ime ọhịa ma nwụchie otu n'ime ha bụkwa onye kwupụtara nke a ebe ọ nọkwa ugbu a n'ụlọ ọrụ ndị uwe ojii dị na Auchi. Ka o sila dị, na okwu ya, onye dairektọ na-ahụ maka mgbasa ozi n'ụlọ ụka Catholic Archdiocese nke Auchi bụ Reverend Fada Peter Egielewa, n'oge o kwupụtara ọnwụ Reverend Fada Odia, mere ka anyị matasio na Fada Christopher Odia bụ nnọọ onye ndị tọrọ ya gburu dịka ha tọrọ ya n'isi ụtụtụ Sọnde bụ 26 nke ọnwa Juun afọ 2022 mgbe o jiri ọkara gafee elekere 6 nke ụtụtụ na obi ụlọ ụka ahụ n'oge ọ na-akwado ido ụka Mass na St. Michael Catholic Church, Ikabigbo, Uzaire na steeti Edo. Tupu ọnwụ ya, Fada Odia bụrụ onye administrator nke St. Michael Catholic Church, Ikabigbo, bụrụkwa onye isi ụlọ akwụkwọ St. Philip's Catholic Secondary School, Jatu. Ọ gbara 41. N'oge a kpọtụrụ ya, ọnụ na-ekwuchitere ndị uwe ojii bụ Chidi Nwabụzọ kwupụtara nke a dịka ihe mere eme, dịka ọ sịrị na ha na-eche ka ndị uwe ojii webatakwuru ha ozi gbasara ọnwụ nwoke a. N'otu ihe yiri nke a, otu onye ụkọchukwu Katọlik bụ Reverend Fada Vitus Borugo ka a tọrọ ma gbuo ya site n'aka ndị ekperima na steeti Kaduna. Ozi anyị nwetara kọwara sio na njinji a jiri n'ụbọchị Satọde na mpaghara Kujama nke dị n'okporo ụzọ awara siri Kaduna gawa Kachia n'oge ha wakporo ya n'ọnụ ubi ya. Ka o sila dị, Reverend Fada Christian Emmanuel nke Catholic Secretariat of Nigeria kwupụtara ọnwụ Borugo n'abalị Satọde n'otu ozi o zipụrụ. Ka o sila dị, onye bụburu onye omeiwu nọchitere anya mpaghara Kaduna Central bụ Shehu Sani, n'oge ọ na-etinye ọnụ na nke a ụnyaahụ n'otu ozi o zipụrụ n'akara nzirịta ozi Twitter ya, katọrọ njinji a jirinụ ma kọwaa ya dịka ihe jọkarịrị udele na njọ. Ka o sila dị, tupu ọnwụ ya, onye ụkọchukwu a bụ Reverend Fada Vitus Borugo bụrụ onye chaplain nke ụlọ ụka Katọlik na steeti Kaduna, tụmadị n'ụlọ akwụkwọ Polytechnic ha. Reverend Fada Vitus bụrụ onye isi oche otu jikọtara ndị ụkọchukwu n'ụlọ ụka Catholic Diocese dị na Nigeria, ngalaba nke steeti Kaduna. Igbo bụ Igbo ndị ọma, otu a ka anyị hụrụ ya n'akụkọ ụwa nke taa. Cheta nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba America. Onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Ụbọchị nta ka anyị chụọ n'Owere nchi, ka emesịanụ.